Nze ekene m unu ka ebe unu si na unu na-aga Agos ngwa gaba na Agos nne onye nze kedu nke ị na-eme nke ọ na-aga gịnị Agos ndeewo ngwa kedu ebe ị na-aga Agos ka unu na-aga ijeme gịnị ndeewo isi gịnị ka anyị jee gịnị Agos ngwa igbo anyị agabago ka anyị ndị bụ onye nze abatago na Agos gabanụ ka anyị malụ nke anyị ga-egote dadi a si onwe onye si Vitamix na ọ na-adị mma iji wee kwọọ ihe grinding na ihe na-akwọ ihe kpọrọ nkụ onwe onye na-agwa m ya Vitamix ị mara vita idezie mix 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 ọnya Vitamix ọ na-adị mma iji wee kwọọ ihe ọkpụkpụ Any blender that can crush ice block. Okay. 34. Okay, 16 pounds. papa nnekwu wofu isi ya Make it 6 order on 34. Okay. How many liters? What do you do? Here, check. 1.2. Oh, take out the belly. 1.2 liters. 4.2 liters. Oh, enough. oke mgbe unu agati n'aka dute papa Ice washing. Not the jar, the belly. 1.5. ọ ga-adị moderate ọ ga-adị obele ma ọ bụ oke nnukwu oke nwa ka iri ịchọ igote ka ihe ịchọ igote papa dee ihe ịchọ igote dee nye ọ pụtazi ifu price ya iklik enyi tinye ya na basket ije kwụọ ụgwọ ka ihe na-achọ igote nne m Ebube ka ihe ịchọ igote Ebube ngwa dee nye ebe a olugo na omume ihe edi ya n'ebe ị ga-ebi ide nye ebe ọ pụtazịa ifu ya ifuzi anya ifu price ya ihe ịchọ igote toy ngwa oke idekwe oke ide ka ọ zero ọ dịkwa ka ọ zero ka ide richie nye dee ngwa dee oke na-eziro ebe iwe ebuzi richie nye Not today, thanks. Kibos, not today. Yeah, Some of the items in your trolley can be covered with additional product insurance. Ọ na-eme ka ị mere insurance. Oh, sorry. Egypt is the man nappy. No. Ịchọta gị iri ị na-achọ papa. Chọchie n'ike. Ụmụ onye nze ke nke unu chọkwa igote ọzọ
Ke nke ị chọọ igote? Ke nke ị chọọ igote papa? Ngwa denye. Oke nwa nọ ebe na-achọ nke ya. Ọ si na ọ blebele. Adaobi si na ọ mara ihe ọ chọrọ. Papa nnekwu. Isi na ị mara ihe ị chọrọ. Na ọ yara egotelu unu. Ọ ya abịa n'ọzọ. Ọ ya abịa gotelu unu. Ọkwa onyego unu bọjetị. Mgbe n'izu ụka ọzọ unu bịagolo ihe unu chọrọ. Gwa Adaobi ka ọ spelu. Spelu olu ni Adaobi. Spelu onye. Spelu ni enye. Otu igote gịnị? Sonic kwa. Papa ka ihe ị chọọ igote? Ọ si na Sonic. O degokwe Sonic. Mee enter. Mee enter papa. O degien. Oh, Oshi, woohoo! We can't find the reservation. Ọ bụrụ ya ka ime, papa. Ọ bụrụ ya ka ime. Ka anyị jezie naba anyị egotego. Ka anyị jezie naba. Isi. Oshi, yes. Ụmụ onye nze, unu agbaghalinarị nnu. Ụmụ Ulukputu. Ka unu na-achọkwanụ? Unu ga-abịa nke anyị naba. Kedie, papa. Ndị be Ulukputu niile agwụ n'ụlọ na-abịa ngoyi. Akwadokwe mbịago ibe awụ ata na shop. Na-ene anya ebe niile. Nekwa ihe Krismas o. Nenekwe ma ọ dị mma maka onwe nke ahụ egote ọ nara adị mma. Ọdụ woto. Igbu onye n'isi ọ nara efe iti isi ovuke. Ọ isi nnekwu mmadụ. Ọ bụrụ nke ụmụazị. Gbuo onye kpupu okpu gbuo ka ifu elu ọya adị. Kpupu okpu. Nyenụ m okpu unu. Tụtụ ya. Gbuo onye. Papa gbuo nke gị ga nnene. Gbuo onye. Papa na-ene anya ka mmadụ ma ofiti. Ịbụrụ na o buru ibu, gbuo onye ọfụma. O buru ibu. A na-akwụ ụgwọ ị na-aba mụ. Ị ga-apụtazi ka eji kwụọ ụgwọ. Maka Dadi kwụchara ụgwọ, ọ ga-akwụzi ọzọ. Agịdịgba ka iri na-agaghalị ebe niile. Oke nwe isi gịnị? Kendu gote iwe. Ebube ka iri igote. Bread bụ nke anyị niile, ọ bụrụ iwe gị. So oke nwa. Ejewe gị ịkwụ ụgwọ ka Dadi anyị kwụzie ya ụgwọ. 3 for what? That is 2. That one is having 2. Ngwanụ nane.
ụmụ ulukputu unu anabago nabakwanụ nabanụ unu abazi na shop